Oluku Giant Striker Media was on tour at Ibenabo village, Orauku, to witness the ongoing road construction project by Governor Willie Obiano, the governor of Anambra State, at Ibenabo village. You can see the road constructed by Chief Charles Odulukwe Ijele, Okemri Nebugu, one of Oruku, Ijele na Mongozo Adako Nobo. This 3.2 kilometers of road was perfected on December 2016 with street light from Ibenabo Gate to all the roads. You are a good son of Ibenabo and Oluku. God bless you and be rewarded forever and ever. Oluku Giant Striker live. We are here to record the ongoing project by Anambra State Government. Willie Obiano. The Willie is working. Being contracted by Panchus Engineering Limited. You can see the work going. The earthwork and the concrete work is going on perfection. They are almost taking the drainage to end it to the river. We are calling upon the state government to mobilize the contractors so that they can do more to perfect this job. This job needs to be completed before the end of this year. The road needs to be as fast. If not, the indigenes of this place will not use this road when the rain will be at its peak. Mercy Apostle Martin, the voice of the Giant Striker Media. I na-ekene Obi Ibenabo. Anyị na-ekene chairman Ibenabo Imo Okafọ. Anyị na-ekene ndị Ibenabo ji bịa. Anyị na-ekene Ichie Kodịwachukwu. Anyị na-ekene Ichie Edomu. Ndị Ibenabo ji eme ọnụ. Anyị na-ekene ndị Oluku ji eme ọnụ. J.I. Ejison nyere aka wee fụ na gọọmenti awọdụrụ ụzọ a. Anyị kelere ndị rụrụ ụzọ a mgbe mbụ a rụrụ ụzọ a 1986, 1988. Ndị Emenike eji grade rụrụ ya mgbe wa gota dị na anụ rụọ ụzọ dị na anụ. Mgbe ahụ onye isi ha bụ late Chief IG Odulukwe ọkpụrụ isi zuru mba ọnụ n'Orukwu. Ndị mmadụ nyegasịrị aka wee tinye mmadụ dịka Ijele Orukwu Chadon, ndị dị iche iche. Ọbụladị mgbe a rụrụ briji a, ndị mere rụrụ briji a Solo Chukwuebere SSG Anambra steeti. Ọ gbara nnukwu mbọ efu na ewetara kọntraktị ịrụ ụzọ a na-agba mbọ. Anyị na-ekene Chief Charles Odulukwe Chadon, oke mmiri na-egbu gọvanọ Orukwu. Giant Striker na-akpọ gị oke mmiri ibu ijele ịchọburu ịrụ ụzọ a mana steeti gọọmenti bịara werie. Anyị agaghị ewere ego anyị tụfuo ebe steeti gọọmenti chọrọ inye anyị ego, kama iwere ego arụọrọ anyị ihe ọzọ. Ijele anyị na-ele anya ya arụsị ụzọ a na fensi a gbara ebe a a ga-eji ewerụrụ anyị ihe. Ọ bụrụ International Secondary School arụọrọ anyị ihe ọ bụla a ga-eji ewerụ ga-emepe obodo anyị. Ụwa niile ga-esi ebe niile dị iche na-abịa obodo anyị. Ị ga-arụrụ anyị ebe a. Chugozie gị na ndị rụrụ arụ, chugozie gị na ndị na-arụ, chugozie gị na nke ka ya arụ arụ. Ihe n'ọmarịcha ụzọ ị rụrụ anyị n'obi ụlọ ka o si bụrụ ịgba. Orire anya anyị bụ ihe ọma ị ga-emerụ Ibenabo na Orukwu agaghị eme gị ịda ogbenye, kama ọ ga-eme ka ị bụrụ nnukwu ọgaranya. Ka Chineke na-agọzi gị n'uju na udo n'aha Jizọs Kraịst.